80% of insecurity in Igbo is caused by Nigerian security agencies. Oh yeah, be your mmadụ kwuru. Like my comment section, also educate him. Na m erutela oge afọ ndị unknown gunmen na ndị polisi nwere gbaghalịrị egbe ịghọtago na-agba wee gbagbuo ofu onye n'ime fa. Behold, emepe onye afọ wee bụ na onye a bụ onye DSS. Do you understand what I'm saying? Now, ịma na-apụta na social media, ndị a na-epushuru go one kind of agenda. Fana propaganda bụ 5 and 6. Fana ịkọ akụkọ farasi bụ 5 and 6. Lie. Do you understand me? Asolomo no be 5 and eme na Nigeria. Ọ na-eme steady. Every part of this country mụ na gị na-abụ nọ. Anyị anụ na the story. Nụma news. Obama na Gaddafi TV station. Na o nwekwara onye security nwa dị engage na robbery. Ọ na-eme steady. Ma extortion o, ma criminality dịgasị iche iche. Anyị afụgasịgo ebe security personnel ma ndị army ma ndị police ma ndị Gaddafi vigilante engage onwe fa na something like that. But mmadụ ịpụta na-agwa onye dịka mụ kọtara ife na-eme na 80% of insecurity na ala Igbo bụ Nigerian security agencies na-akọsi ya. O nwere ndị ya na-akọrọ akụkọ farasi afọ. Ife m na-achọ imere gị ịgwa gị ebe a kịta na go and investigate. Ọ bụ na o nwere any security person gị na na-abụdị na mma na-erirate maọbụ even vigilante anyị ka fa kọọrọ gị akụkọ operation fa gagasịgolo na ndị fa jidere ebe afọ niile fa gara. 90 or 95% of them bụ ụmụ Igbo anyị, young youth anyị. Do you understand me? Ya na-apụta na-asị na Butu ụzọ na bụ onye Fulani maọbụ onye Hausa. Ya na-apụta sị na sapere ha, you know, ma oke ha o, ma Gaddafi bụ boy oh boy, high pencil o, nje makeup, ma many of them elutechara zamafafa. Ịpụta isi sam ọfa maọbụ ife na-aka ọsọ gada that insecurity na-anụ a na-epushuru gị na propagate gị na o ji wee bụ ndị Fulani herdsmen. Do you understand what I'm saying? Now all this camp niile redigoro na ala Igbo, especially Anambra State, kedu ndị occupy ya? Ọ bụ Nigerian security agencies? Ndị a niile na-arụ na moto bụrụ aba ime ọfịa, kedu ndị na-eme ife a? Iruo na kampụ ofe ebe a ka moto niile adọ. Ịghọtago? Ịpụtaza na-agwa onye dị ka m nwere access to information ụdị akụkọ a. Ịnụ nọ maka gị nke ọ ya mpụta kịta anụ praise Soludo because of ihe mfuru o megoro achieve na Anambra State in just a little period of time. Or just to take care that insecurity upon himself. If look Anambra si junata oyi. Now go and ask question ma ọ bụ na o nwere onye ọbụla gị na ya dị close ma ife na-eme ka ọ gwa gị ndị nọ na selụ ma n'ọka ma na-agụ ọka ma ndị eji eji ma ndị ime adị sef na vaka dị ndụ nọcha n'ime ọfịa na ihe ha na-ahụ bụ ịpụta operation. Do you not understand me? Ọ bụ echi niile ịpụta na ịgbawa m na security agency bụ ihe nyechara village niile ahụ ọsọ chụfusie fa. Do you understand me? Liru Osumo ihe hara side niile ahụ kampo dị ma n'Umunze ma na Gaddafi bụ Ogbunka ego Ogboji ma Gaddafi ma Nkwerezu na nka. Ịghọtago? Fancha niile ị na-agwa m nọ ndị Fulani ma ọ bụ ndị security Nigeria security agency bụ ihe occupy ebe ahụ. Moto niile a recover from that camp ebe ka o si, kedu ndị nwe that moto? Fa na-atụ moto fa nwere ndị na-ebunatara fa moto, ọ bụrụ moto ndị mmadụ. Na ka ị ga-apụta na-agwa m ụdị okwu a. Nya echi niile pụta ịgwa m na Gento bụ onye Fulani, nje makeup onye Fulani, high pencil onye Fulani, Butu ụzọ onye Fulani, oke onye Fulani, sapele onye Fulani. Lenu nwayọ ifo propaganda ofe dị gawe olesi o nwere ndị ka ya na unu ka ya na-akọrọ ụdị akọ. Ọ bụrụ maka m ife ọ ya mpụta ebe a na m ekwu ụdị okwu a bụ ka gị ma nwa onye Igbo nwee ike iteta n'ụla. Ịghọtago? Na onye ma mmadụ na-ebu ya ịmara amala ya atata. Ịghọtago? Igbo so na ọ bụ na agbara ụzọ were mgba na ọma nchinata. Apụtara na social media ịgwa gị eziokwu, mụ na gị na-abụ bido Igbo nwa ya eziokwu. Ana Igbo ga-adị ka London, ana Igbo ga-adị ka Canada, ana Igbo ga-adị ka Dubai ma anyị bido Igbo nwa ya eziokwu. Wait for my another video. M ga-edetail gị all the Southeast governors ihe bụ oke na ọlụfa.
ka anyị telụkwaziele gị the fund na-abata n'ala Igbo anyị na supposed ilu to the local government, because some of unu ọ ya bụ mpụta na-agwa gị na problem anyị n'ala Igbo a na 80% of it wụ Igbo politicians ga-eme na ala Igbo ga-abụ a better place to live in and do business and strive, na ọ bụrụ federal government. Ịghọtago nkwe nke federal gọọmenti ga-eme, but wait for another video m ga-akọwakwala gị ya, because ihe m bịara ebe a kịta na anyị educate some of unu nwa atọkọlụgolo batrị gị bugo ya Abuja n'ebe a ka ya na-enekwasị anya na ọnyanwa wụ the problem. Ekenekwenụ m unu, ka emesịa.